Ekele m gị, Igbo ndị ọma na-ege m ntị n'ụbọchị nke tata. Biko, na this video, achọrọ m ime as a live video, mana nche na-adabachanụ, so decide to run this video very sharply ka m wee nwee ike jewe ebe m na-eje. Enwere ihe m chọrọ address very soon. Just chọọ ikwu okwu regarding number one, ndị otu Fada Mbaka, all other clergymen, na ihe unu na-eme n'ala Igbo anyị. First of all, many years ago, many years ago, nchọ address ndị otu Mbaka na because you people are going out of form. Some of you na-eme ka ndị ala, some of you na-eme ka ndị na-amachasị ihe ike. Some of you, the injustice unu na-ebu chọọ ebute into the body of Christ, if not well treated now, if not well treated now, it trigger a lot of things in the nearest future. The injustice unu na-achọ ibubata now n'ime body of Christ now na as a whole, many of you bata social media because a direct order was given to you from Mbaka, sị unu gịnị na time elugo ọgụ na-eje reply ba ndị a. Many of you entered social media, unu amara ihe a na-akọ, unu amarọ left and right, unu amarọ ka algorithm si alụ ọlụ, unu amarọ ka esi ekwu okwu. Most of you bata na social media, decided to gịnị, to cause havoc to the body of Christ. What am I saying? Many years ago, this video by Lucky Udu was played on social media. Gee na ntị. How many of you know Reverend Father Mbaka? This young man you are seeing in wheelchairs in this situation because of that Reverend Father. Many years ago, Father Mbaka was deeply involved in politics. And the governor of Enugu State, Governor Chimaroke, was not so happy with this Reverend Father. He did not want him involved in government issues. This Reverend Father would come to this young man's school to use the environment for his programs. And the governor was not so happy about it, that the Reverend Father was criticizing him, yet still using government properties. Governor Chimaroke then sent police officers to come and forcefully take away Reverend Vaka from the school premises. But Reverend Vaka tried to use the students to shield the police officers from accessing him. The police officers were trying to reach Father Mbaka, but the students were resisting the arrest. And somehow, the Nigerian police officers engaged in violence. They started shooting. This 13 years old boy came to school that fateful day, and unfortunately, one of the bullets hit him. And since 2002, this guy has lost the experience of what it feels like to walk or stand. Reverend Father Mbaka has abandoned him. The former governor of Enugu State, Governor Chimaroke, has also abandoned him, and the Nigerian police never even cared about that 13 years old boy. Today, he's a grown up adult and he's struggling with a lot of things. The world has left him behind. His friends and families have made progress, but unfortunately, he can't even compete to chase all the beautiful things he wants. For Thank you. Ama m na unu enenezigo the video, ma chọrọ m play the full video. Achọrọ m ime gịnị, I play the full video. This video was played and a lot of people nọ na that comment section, ka m gbuo na ebe unu si mee mistake. A lot of people nọ na that comment section, go back to that video ka ị na-afụ ndị nọ na that comment section that day na sị arrest ya Mbaka, si ma sịkpụta Mbaka, si mee ya nka, si mee ya nke ọzọ, are the same people now gingering you people sikpụrụ Ebuka Obi tigbue na Mbaka jikwa mee nka na Mbaka jikwa wee bụrụ all and all. Big respect to Mbaka. I will never disrespect him and nobody is disrespecting Mbaka. Mana all these charlatans na-apụtazi kịta, where were you people when Lucky Udu said na Mbaka ji ụmụazị wee mee human shield, na instead of Nigerian police bịa kpụrụ Mbaka that time, unfortunately wee gbake ya egbe, ụmụazị wee nwa, and that man nọ na wheelchair, not the 13 years as of then, I think so, ọtụkọtụkọ, not the 13 years when that incident happened, na Mbaka used ụmụazị as a human shield? Where were you people not to drag Lucky Udu to justice, where that na gịnị may not made defamating statement against Mbaka? Many of you know ndụ n'afọ ka ya sị na unu afụrụ ya, mana your brother being a brother to you in the battlefield ka unu na-achọ ka unu kpụrụ tụgbue. Uru people are doing everything humanly possible ka unu mee gịnị, ka a sị na Ebuka Obi tara aja today, which we know it will not happen. Mgbolo one ka unu fugo ndị Ebuka Obi jide mfa na Mbaka na-akpali ya ka unu si akpali ndị otu Ebuka Obi na-akpali Ebuka Obi dị unu si akpali akpali ya. Everybody nọ na social media today mma na-ekwu okwu maka ụka, especially Ebuka Obi, started defending both Mbaka and the body of Christ as one, because na gịnị mere na-enwe common enemy against the church. Matthias, every day, even before unu some of you abata social media, Matthias ya agba camera every day kpalia Mbaka ka o si like. Matthias ya agba camera today kpalia Mbaka ka o si like ya, and none of you will say anything about it. To you people, Mbaka, Matthias abụrụ a threat, mana ọzọ somebody na-alụ ọlụ ihe nwanne gị nwoke na-alụ ka unu na-agba mgba ka unu mechie ebe nke ya, ka unu mechie ebe nke ya, ka sọnsọ unu nwa nọlụ. That is evil and wickedness. That is the highest evil and wickedness I have ever seen in my entire Christian life, especially ndị Igbo anyị. We are Igbo people. We are brothers before Christianity started. Anyị bụ ndị Igbo. We are brothers. We are ndị Igbo before Christianity. Now back to another Reverend Father, Reverend Chaloko. Reverend Chaloko, I was expecting you ka ị bịa kwuo okwu regarding ihe Father Joy Nwebe na-ekwu. Only defamatory characters, defamatory statement Father Joy Nwebe kwugo against Ebuka Obi, ịgba nkịtị, but you were quick to say that Catholics should go and arrest all the bloggers na-ekwu okwu without not knowing ihe ha kwu ma ihe ha na-akwụrọ. You were quick to say that Christians, Catholics should go and arrest those bloggers. Na ịmakwa onye Mbaka bụ ka ya sị na onwe blog ya kpọpụta nwutu kpọpụta sị na ọ kpaliri Mbaka. How many times ka ichigo Matthias warning ka sị ya ịmakwa onye bụ Mbaka for insulting Mbaka? How many times ka unu pụta gochie Matthias warning? Unu emere ya. Father Joy Nwebe, how many times have you come out to tie Matthias warning for insulting Reverend Father Mbaka? Every time, all of you gba nkịtị. To you, Matthias is not a threat. Mana people nọ na social media today, that is because na a lot of you bata social media bụ Reverend Fathers ka nwere ọnụ na social media, because people like us are still standing and speaking for the body of Christ, not minding ebe isi wee pụta, not minding ịbụ onye Christian, ịbụ onye Catholic, ịbụ onye Anglican, na ịbụ onye Pentecostal, but in as much as to touch one, touch all I believe in ya. Mana unu nwa bido nke unu, ihe unu dị single handedly, unu single handedly Mbaka over which statement? Kedu ihe ejike, kedu ihe Ebuka Obi mee? Kedu ihe Ebuka Obi kwu unu na-achọ ka akpọta ya tigbuo for nothing? Kedu ihe o kwuru compared to ihe Lucky Udo kwuru? Kedu ihe o mere compared to ihe Lucky Udo mee? Kedu ihe unu na-achọ ka unu unu ekwensu na-eje osu niile idu unu ka unu wee mee gịnị? Mechie ministry nwanne unu nwoke. How many times, mmadụ one, how many of you pụtago encourage Ebuka Obi, si ya ride on n'ihe ị na-eme? Unu encourage ya one, unu eme ya character assassination 100. Brother Jerome, in your own part, ifugonu ka ihe si adị. Asị m ka m gba nkịtị. Ifugo ka ihe si adị. Abịa kpotagbue kpotagbue na-atọ ụtọ, mana ibuli abata side nke gị, ọ na-eme gịnị? Ọ na-enu enu. Brother Jerome, have you now seen that the enemy is not your brother? Have you now seen that the enemy is not your brother? Asị m ka m gba nkịtị ka all these things megide mecha. I was watching ndị niile a sọpọtụrụ gị mgbe ime statement against si na Ebuka Obi jikwa kpalịa Fada make, which you are not even going to bring a video proof of it, si na emere nke a mee nke ọzọ. Ndị niile akwụghị gị n'azụ, how many of them stood for you mgbe Matthias chọrọ iji gị talikọ? Ọ ka bụkwa that the same people ahụ, those the same bloggers ahụ that have been standing for the body of Christ nwere iyi taa, including myself. Asị many Matthias na-ayịkwala na any day he touches a hair on your body, ọ ma that the Christians gbara nkịtị doesn't mean na ya mara ihe anyị eme. He was too Matthias was too quick organize ndị mmadụ against you because of statement ime, which now we condemn your statement, but we say that na ihe a bụ ndị Igbo na ụmụ nwanne should go and settle, which you come out and you apologize. Still Matthias welu okwu gị tebụl na police station on the bloggers bịa tibekwa mkpu. Many people put where their mouth and their ideas towards it. That was why he was able to leave you alone, because ọ chọrọ iji use gị as Feel that na ya zọọ anybody okwu n'isi na ya free. Now imagine ka oyi esi dị na ọ bụrụ na ahapụrụ gị na Mathias sọsọ gị. The same people bịa bịa nụọ ọgụ, put their self in the line for you, that has been doing this for the body of Christ since, none of you are able to appreciate it. Ndị ahụ ekwere dị ada ji o n'azụ, how many of them mee video sị ka Mathias ha aga aka unu gba nkịtị? It's just so shameful and so dis, dis, so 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 disgraceful that na nwanne gị unu na-abụ na-achịla ala ji efi ka unu na-aga ngị against n'ụkwụ ya dịka okwu anụ. How many of you pụtago condemn most of the things Father Joy Nwebe kwuru, which the most notable one of them bụ na na Ebuka Obi nụọ nwaanyị na ọma mmụ nwa, na ihe ọ na-alụ na Ngor Okpala na ọchịcha na ọkụkọ ka ọ na-alụ ụlọ ya, that na nwanne ya nwoke ya suffer, that na o ji destinies of children of ndị niile nọ abroad na-eso ya a progress? Who among you came out dọọ ya aka n'ọdụdụ si ya n'ozugo, apart from brother Polycarp? Apart from brother Polycarp na-eme ministry, how many of you came out and challenged him on that statement? Ome to crown it all, how many of you pụtago kwuo okwu about the insecurity na-eme na Anambra State? Mana unu ya dị quick ibebe sị na onye a preach against father, onye a preach against father. This is barely 20, this is after 24 hours egbu one father na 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 Igbo anyị. Hey! Jesus Christ. Jesus Christ. I swear. Jesus Christ. I swear. Nwoke a cause go like this to. Jesus Christ. Nwoke a gaba go one cause. Oh. Hey! Na ị na-achụ How many Reverend Father make you go statement about it? Ka unu ya sị na unu anụrụ ya, unu ya sị na unu anụrụ ya. Agbagbu fada, agbagbu fada na ana Igbo anyị this week. How many of you si na unu anụrụ that statement or that news? How many of you? Ị makwa na egbu one fada, the same fada Anglican nwe ka the same fada Catholic nwe. All these people na-aba mba na social media na-apụta everyday Ebuka Obi si unu nke Ebuka Obi si unu nke ọzọ. For the past 40 days unu kpọ Ebuka Obi n'ọnụ. For 40 days unu kpọ ya n'ọnụ. Na o mere gịnị? How many of you have come out to stage a protest against insecurity na ana Igbo alone? Insecurity jide ana Igbo anyị na-ataliko. None of you cares because unu ka na-afụ member na church. None of you cares maka unu ka na-afụ na edum na coronavirus ka anyị kụzigolu unu ihe. Edum na corona, that corona ka anyị kụzigolu unu ihe. Unu ka na-afụ members na chọọchị ka na-abịa dum a na-ebute ji na plantain, a na-akwụ tithe, na-eme ihe ọzọ. Not that I'm not condemning, I'm not condemning, mana how many times unu pụtago kwuo okwu about the insecurity na-eme na ana Igbo anyị? Ana Igbo anyị is ungovernable again. People are missing. Ndị mmadụ na-anwụ steady. Ugboro ole ka the church pụtago rally around say tata tata all the whole Catholic nọ n'ala Igbo anyị ya pụta protest, all the whole Anglican nọ n'ala Igbo ya pụta protest, all the whole Pentecostal ya pụta protest, all the whole ministries under Catholic ya pụta ka a march ya forward to government house gosi our displeasure about the insecurity na-eme n'ala Igbo anyị. Mana none of you are doing it. Unu dị after ihe Ebuka Obi kwuru. Agwakwara m unu agwa na I will still repeat it again. Any day Mathias chegharị jebe ụka and gave his life to Christ, he will win more souls more than most of you no go into ministry for over 20 years. Go and check. Unu akwa unu mana mgbe a na-atụgbu Stephen weta okwute ọ n'ụkwụ Saul ka ndị mmadụ wụsara akwa ha. A lot of them removed their clothes tụkwasị ya n'ụkwụ Saul wee were okwute wee magbuo Stephen. But at the end of the day, Saul was the one that was given the highest assignment in the Bible. Mgbe ọ bụgo Paul. So ka m gwuo na any day Mathias chegharị, which na some of us are still praying ka ọ chegharịa, despite the fact we condemn some of the things ọ na-ekwu against Christians. We condemn it. Mana any day ọ chegharị jebe ụka, he will win more souls more than most of you put together. Were this message ka ọ gafa ka Ka ọ dịkwanụ.